Yeah, good afternoon. Am I on to Mr. Tochukwu Fred Okafo? Onye Enugu Ukwu na Anambra State. Nke no Italy. Onye na-ekwu n'ụwa Chief Imo Worldwide. Onye isi nkụkasị Honorable and Honorable Chief Imo. Nwunye m Honorable, mụ na onwe m Honorable Chief Imo Worldwide. Anọ this morning nwunye ga-akpọ Mrs. Fred ya akpọ m site n'Instagram. Sị taa birthday dị o. Na iwe Fred ya wogo wudie. Na idezi ike na my YouTube channel. Na ịga na YouTube moto gị na-abụghasị gị na-ele gị na-enwere nwa aṅụrị gị na-ele gị na-enwere nwa aṅụrị. Na taa wu birthday go. M sị mba, m ga-asị gị happy birthday. Waiting again. Oh me. You know how happiness you are under your heart. How is your thank you? Oh, thank you. All 10 years anniversary. I have celebrate this. Oh, you commented. Hey, one more. Thank you. Yes. I got gabuteru mu ewu ayigo. Ewu no nga ya eriele hari karịa ihe corona ariri na mba dị iche iche. Ihe ewu a na-eri ofo one day ha ahụ ọnụ rie m azụrụla onwe m ike rest all in pieces. Happy birthday, sir. Oh, Therefor, Papa _ossy. Oh, yeah, with Instagram handlement. Papa _ossy. Hey, happy birthday, sir. Long life and under prosperity. We are going to your wife is a betterment woman. Yeah, why you will be your man. Very, very heartless. Yeah, we are going to get motive. Thank you, sir. Happy birthday once more. Next year, I can't get this year. Manaha, Jesus Christ, going wine. Amen. I'm going to Magana Wuni. Oh, sir. Oh. Hey. Oh.